Ndị be anyị ndewonu, ekele m unu. Onye nna n'olu ya n'uhuruchi a wụ Oriakụ Chidimma Onyegu na ezinụlọ ya. Okwu anyị na-ewetara unu n'ụbọchị taa wụ okwu gbasara ọrịa korona nke ga-agha ụwa niile gbaa gburugburu. Ọrịa nke si na China wee rute ụkwụ n'ụwa niile n'obodo niile. Ọrịa nke mere na ezinụlọ niile alakpuola n'ime ụlọ. Ụlọ akwụkwọ emechichaala, ụlọ ahịa emechichaala, ụzọ ụlọ ụgbọelu emechichaala, ihe niile emechichaala, ụlọ ụka emechichaala. Ya bụ ọrịa mekwutere ụwa dị egwu. Mana mụ na ezinụlọ m anyị si ka anyị wetara unu okwu agbamume, ka anyị rapụ ịtụ ụjọ. Obi amala anyị jijiji na Chineke na ya. Ụjọ atụla anyị. Onye ọbụla nwee okwukwe na ọrịa a bịaranụ ga-ala. Mana ekpere anyị n'isi onye ọbụla na n'isi ezinụlọ ọbụla bụ na ọrịa a ga-abịa laa na-enweghị otu n'ime anyị. Anyị gakwara n'akwụkwọ nsọ wee weta ọtụtụ amaokwu dị iche iche iji wee nye aka n'okwu agbamume a. Nwa anyị nwoke Nnamdi Onyegu ga-agụpụtara anyị ihe ndị Filip isi nke 14 amaokwu nke 7 ihe o kwuru. Nnamdi gụpụtara ụmụnna anyị. O wee sị, udo nke Chineke nke kachasị uche niile ga-echekwa obi unu na echiche unu nche n'ime Kraịst Jizọs. Amen. Udo nke Chineke ga-echekwa anyị, ka anyị nwee udo n'obi anyị, ka anyị ghara ịma jijiji, ka onye nwe anyị nọnyere anyị n'aha Jizọs. Nwaada anyị nwaanyị Nnenna Onyegu ga-akụpụtakwara anyị ihe Jọn isi nke 40 amaokwu nke 1 ihe o kwuru. Ka obi unu ghara ịlọ mmiri, kwerenụ na Chineke, kwerekwanụ na mụ. Unu anụla ya ụmụnne m, ka obi anyị ghara ịlọ mmiri, ka anyị kwee na Chineke na ọrịa abịara m ga-ala, ka anyị wee wepụ ụjọ, ka onye nwe anyị nọnyere anyị ma gbaa anyị ume n'aha Jizọs. Nwaanyị nwoke Chiedozie gakwara n'iru ịgụpụtakwara ihe abụ ọma 121 kwuru. Chiedozie gụpụtara anyị ihe abụ ọma kwuru. M ga-eweli anya m abụọ n'ego niile. Olee mgbe nye aka m ga-esi bịa? Nye aka m ga-esi n'aka Jehova bịa, onye meworo eluigwe n'ụwa. Ya ekwela ka ewezụga ogo gị n'ọnọdụ ya. Onye na-edebe gị, ya tụla oru ụra. Lee, ọ dịghị atụ oru ụra, ọ dịghị arahụkwa ụra. Bụ onye na-edebe Izrel. Jehova bụ onye na-edebe gị. Jehova bụ ndụ gị n'aka nri gị. Anyanwụ agaghị etigbu gị n'ehihie, ọnwa agaghị etigbukwara gị n'abalị. Jehova ga-edebe gị, ka ihe ọjọọ ọbụla ghara ịdakwasị gị. Ọ ga-edebe mkpụrụ obi gị. Jehova ga-edebe ọpụpụ gị na mbata gị site n'ugbu a wee ruo mgbe ebighị ebi. Amen. Amen. Jehova ga-edebe anyị, Jehova ga-ekpuchi anyị, ya bụ inye aka anyị ga-esi n'aka Jehova. Onye nwe anyị ga-emezuru anyị ya. Anyị were arịọ Chineke, ọ bụ nọ mmehie nke ụwa mere, mmehie nke ụwa mehiewuru n'ihi ọtụtụ ihe ọjọọ akarịala n'ụwa. Ọnwụ nọ mmehie nke ụwa mere ka ọrịa ji wee dakwasa ụwa. Anyị na-arịọ Chineke ka ọ gbaghara anyị mmehie anyị, ka ọ gbaghara anyị mmehie anyị, ụzọ n'ụzọ ọbụla nke anyị ji jehie, ụzọ n'ụzọ ọbụla nke anyị si mmehie, ka onye nwe anyị gbaghara mmehie anyị n'aha Jizọs. Mama anyị Cecilia Ezidimma ga-agụpụtakwara anyị abụ ọma isi nke 51 ihe o kwuru gbasara mmehie anyị, ka anyị wee yọọ Chineke mgbaghara mmehie. Mama anyị gụpụtara anyị abụ ọma isi nke 51 ihe o kwuru. Abụ ọma isi nke 51. Meere anyị amara Chineke dịka ebere gị si dị, dịka ịba ụba nke obi ebere gị niile si dị. Sụchapụ njehie anyị niile, sụchaa anyị nke ọma dịka akwa, ka ajọ omume anyị pụọ n'ime anyị, mekwe ka anyị si n'ime mmehie anyị dị ọcha. N'ihi na ya onwe anyị maara mmehie niile, mmehie anyị dịkwa n'iru anyị mgbe niile. Megide gị, naanị gị ka anyị mehieworo n'aha Jizọs. Amen. Unu ahụla ahịa abụ ọma isi nke 11
amaokwu nke 4 kwuru ka Chineke mere anyị ebere gbaghara mmehie anyị ka Chineke kpochapụ ọrịa coronavirus anọ n'ụwa niile ka onye nwanyị mere anyị ebere kpuchite ezinụlọ anyị gbaa anyị ume obi alọla anyị mmiri ka anyị ghara ịtụ ụjọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Udo nke Chineke dịrị anyị ka ọ dị mgbe ọzọ n'aha Jizọs.